Obi me. No, somebody gonna want that. Obi didn't more tona. Magonu everly happy. Everly. We yo. No, kuma no gike na-emezi. Asa mụ adịkwa happy because na nna apụtafu by ndị na-akwadokwa ịgba akwụkwọ. Mụ notice na ha na-etinyegodo arụ n'ụlọ ka ịmago by aside na mụ asighị epụta na mụ etinyegodo arụ dị ma ana onwe nke mma asachalụ. Maka anyị mago na after today. Weekend ka anọ na yotago Saturday men ji agba akwụkwọ onye ọbụla ji asị anyị du. Mana nke dị notice na men adị etinye alụ n'ụlọ ụka n'oge eji eme dị anyị du. Ebe a na-etinye alụ ebe a na-echebiri bụ na hall ebe ya eme reception. Adramanya. I understand. Otago ibulu ilu tinyeze too much odokali agi otago tinye alo there itachie igodo okay otago we you only live once. Ego koro ego bekee adị Igbo awụchigo m anọ m n'ocheze m na-asị gị nnọọ ka kata si eme taa ị na-agba akwụkwọ anọ m na-asị gị ngwanụ let's go there ka isi chọọ ya let's go and do the marriage ọwụ na woman ke ihe ọwụ mmadụ nwere ike na-eme taa house woman ọwụ na ị na-achịara ụmụazị like ndị mma nọ n'ime studio na like ị na-achịara ụmụazị achịrị ụmụazị gaa left achịrị ụmụazị gaa right otu ọbụla isi chọọ ị na-achịara ụmụazị ana m asị gị na akwụ m gị n'azụ maka gịnị iwe onye nke m alaba m amakwa maka ndị nọ n'ime studio ma gị nwa but ọ bịa na gị akwụ m gị n'azụ jigijigijigi let's go ka m na-ekwu let's go there nwiyo asa nwa bebi mụ etiego alụ n'obodo na ọtago ka ụmụ ihe ụmaga o si eme nwanne ọ bụrụ nkịta ka ị na-esonyere anyị chite na ọka bụ nganga redio show bụ nke na-akpọtụ n'ụlọ mgbasa ozi ya bụ po na oyoyo ụlọ mgbasa ozi na-enwu ọkụ ụlọ mgbasa ozi hot 93.3 FM nwunye abatago n'obodo mụ na ego okoro ego bekee asa saka ka o si adị m oke saka ka weekend a si adị m oke ịdị oke emezi ị na-adazi ihe a ka onye ka m were obere olu na-ekwe ya adị m oke I'm fine. You are fine. Yeah. Adị mma nwa Igbo gị bụ onye Igbo ebe ọ bụ na ị nọ ya wuchigo na nke tata n'ụbọchị nke tata ọ ga-adịkwa iche dịka o si adịbụ na mbụ maka na tata anyị nwere ọtụtụ asọmpi nakwazi ihe ịma aka dị iche iche anyị ga-ahụta n'ụbọchị tata gị bụ nwafọ Igbo ụkwụ esighị ike naanị gị bụ nwafọ Igbo akwa esighị ike n'ukwu sọsọ n'ebe anụnwa ka anyị ga-ama na-ebu ezigbote nwafọ Igbo na ịmakwa nke na-ekwu maka ya ịmakwa nke ekwe na-akụ izukwa ka eme sọsọ ihe ga-eme n'ụbọchị tata bụ ịkpọ anyị ịsọmpi dị iche iche ọtụtụ amụmụ okwu dị iche iche anyị wepụtagasịrị n'ụbọchị tata itinyela anyị ọnụ na ya ka anyị ma na ị ga-emeri nwokwu ya gị bụ nwafọ Igbo ị ga-asụnwu Igbo ihe ruru otu nkeji na-etinye ihe bekee ọbụla maka ndị ịma na and also and ihe na-ekwuzi kịta bụ ka nkọwalụ gị that these people they are trying to ịchọ ka breeze blow you ugbu a ka afụkwa some things ọhị na-try ime o nwere some men ga-apụta na-asị gị nna nke bụzi na mama nsụnwu Igbo 1 minute na-etinyere ya bekee are you trying to doubt ha ya emere ya mgbe anyị ama aka ngwanụ ego na-eweta ego gị tinye ego gị ga-ekolu onwe gị na so gị bụ nwafọ Igbo ọ bụ na ị ga-emenwu nke ịdọnye ilu n'otu aka nkwazi anyị nwekwazi gwam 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 nakwazi olu Igbo dị iche iche nakwazi ntụgharị tinyekwazi elu ilu Igbo anyị tụgharịalụ gị ịgwa anyị ihe ọ bụ anyị nwa gị wee tụgharịkwaziere anyị agwa gị ihe ọ bụ sọsọ na nganga redio show ka ị ga-enweta ya n'eko maka na nwunyo abata gị eko na-ekozi eko nke nna na-enye ọkụ ma mmụọ aba studio na mma na-enye menụ bụ lines watch ya nwunyo abata gị eko na-ekozi eko ka ọ dị oke ya mee ọ dị mma n'ụlọ ọ daba ọfụma na ọ dị mma nke awụ gwam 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 dịka o si gwa gị ọwa eziokwu nọ nganga Igbo mana nke awụ gwam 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 ebe a ka m na-asị gị bute oche gị n'ala maka na ama m na ịdịgo nkwado ijikego ejike maka ihe awụ ọgbọ anyị batago n'ọgbọ ama m field ka ihe na-agba mụọ na-agba ka ndị a na-akpọ striker na field mba hapụ coach ahụ ị ga-aba nsị gị na mma agwa gị ihe ịbụ ị ga-abata nwoke awụ nọ na seat na bench bata na ihe a na-eme hapụ coach awụ for you ka ndị ihe a na-akpọnụ ndị strikers na
onye ọgbọgbunye goal na mba no like nọmba ha na-ebu n'azụ ototo 9 na ototo 9 9 ka okay mụa bụ 9 Kengwa bụ 9 striker mụa bụ 10 nwo gịnị na-eso gị n'azụ na-aga na-eso gị 10 nwo gịnị kwanụ 10 bụ onye midfielder o jide na midfielder ọka ọlụ gị da pass 9 gbagbunye okay ma striker ebe a nnọkịta mụa na-ebunye gị ọlụ mụa na-agbagbunye bunyekwa nke ya eweta ego ọkwa ihe ewetara ego wa ọlụ o bunye nke eweta ego si ka anyị gwa unu na taa nwunye agwago unu ịbata na ọgbachọm ka ime ya wụnọ ndị bekee ka m sụwa nke a na bekee maka ọ ga-asị ama m na ọ sigo already na ịbata ọ ga-achọ ka ịsụ Igbo malite na mgbe ị ya akpọ 08182426591 ihe ọbụla ị chọrọ ime ọwụna gwam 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 ọwụna ntụgharị ọwụna ilu Igbo gbalịa ka ịsụ Igbo malite na mgbe ahụ ruo na mgbe ị ya ekwuchi ihe niile ị chọrọ ikwu ihe nwunye na-ekwe gị nkwa sị gị ihe nrite bịa bọọdụ if you do it I will surprise you. ọ bụ na ime nwụrarị ya mụ etinyelu gị alụ full time ọkwa ị nụrụ ya ngwanụ ikwulibezie ndụ full time tell him that ị nwere ike mee ya ọfụma ama m na ị ya eme ya ngwanụ ka m gwa unu na anyị nwekwa okwu ịmara ka anyị si eme ya nụ okwu a na-asị na-enwere asụsụ bekee mana ka anyị ma nwekwa ya n'asụsụ Igbo ma abịa jụọ gị nwiyo maka na nke taa na anyị chọrọ ịkpa maka ụgbọelu in fact ọwụ ụdị just ụgbọelu ụgbọelu ka ihe na-efe n'elu ndị nke na-efegharị n'abalị ka ndị ama m na nke na-efegharị n'abalị na ọ ya amasị gị maka ịmagoro iwu chief ịma ka gị na ha si alụ gịnị mana anyị mana onwe ndị na-efegharị n'abalị mana ọ bụrụ maka ndị aka ibi ikwu ndị anyị na-ekwu bụ ụgbọ na-efe n'elu ngwa ka anyị kpaa maka ụdị ụgbọelu ya nke ndị bekee na-akpọ airport ihe anyị ga-akpa maka ya taa ụdị ụgbọelu that's airport. So nke mbụ ama na enwe plane nwee jet, so anyị ga-akpọzi plane ụgbọelu nke ukwuu, kpọọ jet ụgbọelu nke nta. So ka ị ga-akpọzi kite ụmụazị na-efegharị lụọ kite ofe ya ofe n'elu ka ị ga-akpụ ya. Ị ga-echenụ ka mkpọcha nke m na-akpọ mkpọcha nke m na-akpọ ga-ajụzi ajụjụ maazị coach na onye ajụjụ chere biko ka m kwụsie nke m chọrọ ikwu. So ịkpọ plane ụgbọelu nke ukwuu ga-akpọ jet ụgbọelu nke nta. Ma ajụzie gị nwiyo ka ị ga-akpọ pilot. Ọkụfụ ajụ eju na-amaka maka na ịbata n'obodo ọ bụrụ sọsọ ndị na-efe n'elu ka a na-akpọ pilot. Nwanne onye ọbụla na-anọ n'isi mmemme pilot n'isi onwe ya. Ihe anyị na-ekwu maka ya taa nwiyo mma apịa gị ihe ịkwara ihe na-eme gị. Asị m gị na ihe anyị na-ekwu maka ya taa wụ airport ka ihe kpọrọ ya na bekee. Airport pilot bụ ka ihe kpọrọ ya na olu Igbo ya na-akpọ pilot n'Igbo. Pilot bụ onye ọbụla na-akpọfe ndị mmadụ. Jụọ gị ajụjụ ga-ahapụ ihe ajụrụ gị jụ ihe ọzọ. Onye ọbụla na-akpọfe ndị mmadụ wụ pilot. Ịkpọfe ndị mmadụ on air bugo pilot. Onye mkpọfe pilot bụ onye mkpọfe. Onye na-akpọ ụgbọelu. Hostess onye na-eme gịnị? Mana ewekwa n'igwe hostess ụmụ pinọpinọ a na-anọ na plane na-asị hello, this is the British Airways, you're welcome on board. Ọhanwa. Ama m ihe na-akọ. In fact, you're just OYO. Eme ha na-akpọ OYO. Oyo. On your own. Agwara m gị agwa. Ime ka iwe we m. Ụtalị m na ebe a. Ma pịa gị 6x6. Ịma na menu gị tinye alụ on Thursday yọọ mbụ. Iweruzi ifilizie naanị ya na enta mo n'ọbụla oside. Mụa ga-eche njikwa alụ goal. Obi elewagokwa m ka ngwakwa ya ka o si adị. Ime m na mụ abanye n'ime ogbe. Mụ amịalụ gị 2x2 onye nsi gwa gị on Thursday. Gbadokwa anya afụkwa m ilu gị full time na mụ afụrụ ilu gị atọ gbado anya. Okay. Will you settle your case in the court of law? Udoro anya? Ụmụ yi adịghị eje court na. Nọ ịpụta ba ịja mkpa ịpụta n'ọgbọ ife niile adịkasịba ozugbo. Anyị anọrọ ka eje ruo court ma ọ ka eje station. Jet ụgbọelu nta, plane ụgbọelu nke ukwuu, pilot onye na-akpọ ụgbọelu, hostess okwe gị ga-ekwe maka ya ma o kwekwanụ gị ga-ahapụ
ihe ya njụrụ gị na-akpọzi ndị na-ana ego n'ilu paakị plen ndị iyo ụmụ iyo na-ana ego ebe a ka ya na-akpọ ha ime ihe anyị ga-emezi Amakwanụ. tiketi akwụkwọ ikike ịba ọdụ ụgbọelu so menụ na-agba ekwu tiketi na plen trak na rut okporo ụzọ ụgbọelu ka m hapụzie ya ebe a plane nke ukwu yes ụgbọelu nke ukwu jet ụgbọelu nke nta pilot onye na-akpọ ụgbọelu tiketi akwụkwọ ikike ịba ụgbọelu trak makwanụ rut okporo ụzọ ụgbọelu ya wụ ụmụ okwu anyị nwere nọ na bekee gbasa ihe ndị bekee na-akpọ airport mana anyị nwakpọrọ ya ọdụ ụgbọelu ya okwu anyị nwere anyị sị ka anyị wetara unu taa ngwa sị gị n'oge erugo mgbe anyị ga-ahapụ ụmụ okwu ndị a baa n'ihe gbasa ihe anyị ga-eme taa ebe mụ na gị ga-apụta n'ọgbọ nsị gị na mụnwa bụ 9 ọwụ straika wee ha na-egopụgo m na maka mụ na ị ga-enwe ihe na ndị ọsọ na-alụpụ ịnọdụ onye na-alụpụ m n'obodo ifilizie na mụ amazi ike ọlụ nye ọkwa maka na m na-ajụ gị ihe ka isi na ị ga-ahapụgodi ihe anyị na-akọ maka ya kọwa ihe ọzọ mụ ajụkwa ga ajụ and esabeghị m ajụ m ị ga-ajụ na asị gị ka ya na-akpọzi kite ụmụazị na-atụ na-efe kite wụ kite maka ya na-akpọ ụmụ iyo na-ana ego tiketi ụmụ iyo ụmụ iyo onwe ihe ọzọ ị chọrọ ịjụ m ị ga-ajụ m ihe ọzọ ka ya na-akpọ ka hapụ nke mba jụọnụ m onye ajụjụ jụọ m ihe ọzọ ka hapụzie nke a ị na-ajụ m ajụjụ biko 08182426591 08182426591 wakara ekwentị anyị makwanụ nọmba anyị maka asịgonụ okay let me not say that aka nọmba anyị ị ga-eji bata mana ihe anyị ga-akpọ ya n'olu Igbo wụ akara ekwentị anyị ịbata biko hapụ nke na mwa na-eme nsụte obere Igbo ma asụta obere bekee nwiyi onwe ihe ọ chọrọ inye unu taa ọ sị na pakeji ọ ga-achọ ịbata ga-asụ asụsụ Igbo ama m na ị ga-eme ya nọ come for my hand ịsụrụ Igbo from mmalite sụrụ ya tụire n'ọgwụgwụ isamaziu ịmagono gift na-ama akwa ka nsi kwado stainless ị ga-ama ka o si kwado taa bata n'obodo banyezie n'obodo ka menụ weta na ọ na-eme ụmụ Igbo ka o si ada n'ebe anwụ na nwanne eji m n'aka na ọ na-adaba n'anya eziokwu na Satọde ka anọ mana menụ na-adọ ekwu ilu n'ime afịa na-eburukwa ike bayaside maka na ịnọ nkịtị abụrọ n'ọrụ na nwanne agwa nga ihe ụnyaahụ tata ka m na-agwa gị ọ bụrụ ugbu a ka isonye echeta na ọka bụ nganga Igbo redio show bụ nke na-abịarụ gị na redio na-ekpo ọkụ Hot 93.3 FM na Lagos n'ebe anụnwa ka anyị si agbasa ozi sọsọ ka anyị wee na-eme ụmụ Igbo ka obi na-adịghị ụtọ ka ụmụ Igbo malụ nke ekwe na akụkụ ụmụ Igbo malụ ka o si adị na Lagos steeti gbasara ọnọdụ ha chetazie na nke taata na anyị na-eme ya n'ụdị ọpụrụ iche n'ihi na anyị nwere ọtụtụ asọmpi a ga-etinye anya wee sọ n'ụbọchị taata dịka m gwa gị n'okwu mbido gị bụ nwafọ Igbo ụkwesị gị ike naanị gị bụ nwafọ Igbo ọnụ aka gị aka gị bụ nwafọ Igbo akwesịrị gị ike n'ukwu ọ bụrụkwa n'ọnụ ka eji etinye azụ n'ofe sọsọ ihe ga-emedebe bụ itinye anya maọbụ tinye iru na ọgbọ na ka ịgwazi anyị ka o si adị doeziela anyị ilu gwa anyị na ịkara aka ka ị na-eme ihe ndị mpi anya sọsọ ị ga-eme bụ ịkpọ anyị n'akara ekwentị ahụ 08182426591 ọzọ 08182426591 ịba anyị n'igwe ịgwa anyị ka o si adị anyị nwa ajụkwazie gị ajụ nwanne ime nwee ịnwa anwa menwe ife anyị ga-ajụ gị hie kọzielu m ka o yesi dị na mụa tiezielu gị arụ nwanne gụ ya na-ayozi m biko nwunye ozugbo mụ a na-asị gị atịeme ekwe ekwe hello ehihie ọma ya kpọnye nna agụ ka o si adị na ọ dị mma Chibuike oke Chibuike ka ebe igwunye na-eyife a na anọ m na nwee ka o si adị onwe onye anyị eje nwụtu ụlọ ekọnọmi ya mba enwere onye ya na-akpọ anyị oriri tata ife adịka eme echi wo ka anyị reje oriri so onwe onye ya eje lida ekọnọmi ya n'obi adịkwaghị mma ngwado nnọọ ife adịka eme mpa ịma ka o si adị na nke ya isonye na ya nke ya ahụrụ nke ị chọrọ ma anyị nwee gwam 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 nwee okwu ntabi ire
nwee ntụgharị nwekwazie ilu Igbo ke nke ihe ebido na ya Ka m bidogodi na ilu Igbo. n'ilu Igbo gwara asa bie ya ka ọ kweta na ọ na-eme ozugbo na ihe ekesikwa akwa ike o nke a na-akwa ụkwara ọ kakwara aka Chibuike ama m na ị ga-enweta ya o tego m jụga ajụjụ a ya mee m ji maa na o kwesị ugbu a onye ọbụla mma ajụ ya ka o nweta ya nne ya were nke a si onye mara asụ ya sụọ n'ikwe onye na-amaghị asụ ya sụọ n'ala nne bunye m uche ya pụtara wee anyị nọ na Lagos ebe a na anyị nwe ụlọ Igbo ji na Lagos onwe ndị na-agba mbọ onwekwa ndị bịakwa Lagos ime iyo so na ndị jisiri ike n'ihe a na-eme so anyị nwa na-aba n'ime ahịa dị obere ego anyị ji na-azụ ahịa mana onwe ndị wu chifo otu anaghị agba mbọ ka ama ma ya azụta ego ka a esi etacheta anọ eyiri akwa bara ma na-akpagharị n'ime obodo na-achọgharị ụmụ nwaanyị ụmụ ihe ya wụ onye mara asụ ya sụọ n'ikwe onye amaghị asụ ya sụọ n'ala dịka ndị na-achọgharị ụmụazụ ebe niile ụmụazụ nọ ka ha na-etinye isi ha magoro onwe ha kama ha ejechuwa ego chọwa ka ha esi wee baa uru ha na-eme ihe na-enweghị isi ya wụ onye mara asụ ya sụọ na ikwe onye amaghị asụ ya sụọ n'ala Chibuike nne ya were na ọ dị ka ị na-entazi ụmụ iyo enwere ka isi na-ekwu okwu n'oke ịkpọchara ụmụ iyo ka ezi ọ na-agwa gị Chibuike nsị na nnụcharụzi ike ịkpọrọ ụmụ iyo abịa n'ụmụ iyo dị bụọ enwere ụmụ iyo nke ndị ọmịa nwee ụmụ iyo nke ndị ọjọọ ka ebe ga-asị na nwụ iyo nke a mụ na gị na-awụ ụmụ iyo nke ndị ọmịa confirm na-ekwunyelu gị mpa ka m gbalụ gị ọgwụ ahụ mụ ekwetego naanị iso n'ife a na-alụ eche m na ebi ego bụzi m na ka mmalụ ka o si adị n'ebe elu gịnwaso n'ụmụ iyo nke ndị ọmịa confirm ịnọ mma nwaka asa tụọ ya ọzọ ka anyị maa na omenwere ife mba ị chọrọ ka m nye gị ọzọ ka m gbalịa nya ọ bụ gwam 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 ma ntụgharị nyezie ka anyị mara ihe o menwu ngwanụ ka m nye gị gwam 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 mba ka m nye gị okwu ntabi ire ikwete ngwanụ ne nke a were ka m wee nwayọọ kpọọ ya mkpọcha ya ekwu ya ugboro 4 oke ketere oke nke ya maka na ọ bụ oke tupu oke tapie ya annewata ihe ọ kọwara na oke ketere oke nke ya maka na ọ bụ oke oke ketere oke nke ya maka na ọ bụ oke tupu oke atapizie ya nne ngwa kwuo ya 4 times ozugbo ugboro 4 ọsịsọ oke ketere oke nke ya maka na ọ bụ oke nọ dị ka ị chọrọ ịnọ morning assembly ebe a nwa sị gị kwuo ya ọsịsọ mee ka ị na-agbado nwa na-asị gị kwuo ọsịsọ na ọ dị m ọsịsọ I want to go oke ketere oke nke ya maka na ọ bụ oke maka na ọ bụ oke ne ya na ibodozikwa nwoke mmadụ na ọ bụ oke ka atọ m pieces ịdara ya imego ọfụma ife ada eme emere ọfụma imere ọfụma mpa onwe dị na anọdụ mma mpa o 08182426591 gwam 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 na Hot 93.3 FM kawo nganga Igbo radio show ehihie ọma hello hi cheregodo m ajụ gị otu a ka isi ekwu okwu ka shakara I don't hear you. And the guy that called you some time ago that physically challenged that.
08184265911 wakara ekwentị anyị biko kpọọ anyị ka anyị na-aga karịa ihe anyị ka na-ekwu ese ebufe nwoke mmadụ ya agwụ ya na junction ọ ya hapụ afọ you anyị nwere gwam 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 anyị nwere ịmagonu ka anyị si eme ya ihe niile na ebe a ọwụ okwu ntụgharị ka ị chọrọ ọgwụ gwam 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 ka ị chọrọ owurili Igbo nke ọwụ na ị chọrọ asị m gị bute oche gị bata n'ọgbọ ka anyị mee gịnị ka anyị na-aga ime gịnị nye onwe anyị obi aṅụrị ịmagonu mụnwa wụ straika taa ya nwasị na ọwụ midfielder kee nke gị nwa chọrọ ime bata n'ọgbọ ihe ọma oke na-agbalịkwa ka ịbata chọkwa idenyere anyị ozi nọmba ka dịkwa nke awụ na WhatsApp nke a 08180089933 08180089933 chọọ anyị ozi na WhatsApp ijiri nọmba ahụ ma onye chọọ ịkpọ anyị akpọ 08182426591 okay biko mesike jisike gbalie nke ọ bụla ọwụ just try to get here maka anyị nwere ihe anyị chọrọ inye gị men achọrọ itinye olu m alụ bụrụ ike na aka ka oyi esidizi ụna ansị akwado olu men ihe m na-eji melu men weekend onye ọbụla na-agbasasị elo mpa okay nwiyo nwa netwọk anyị a ọ dị ka ọtụtụ ndị mmadụ na-achịbata nne ya efie mmiri nsọ fee ya mmanụ ka anyị mee mbikwasị ya aka na ọ kwete na ọ na-eme wa biko bikwasị ya aka maka ndị chọrọ ịbata ka ha nọnyere anyị gwabulu onye nke a na aka ifu na ọ banyego onye nke a netwọk ma preya anyị ọrụgo ọlụ hello ekpere alụgokwa ọlụ hello ịbatago hello kwuo n'okwu nna anyị ka nwaanyị ọma hello okay biko jisike na-agbalị ka ịbata n'ihe anyị na-eme ama m na ị na-agbalịkwa nke ukwuu hello mpa hello hey brotherly mpa ka o si adị na-enu ka m si nọdụ n'ogbe na ọkwa ebe hapụ ụgbọ ka nna ka ebe ị nọ si dị taa ebe m enwere isi ebe niile juru oyi onweghị isi ka ebe ọ ọtaịdị okoko na ịbata okoko na Lagos biko ya nwee isi malite ugbu a ya nwee isi mefe ya emerụ mefe ya emechi ọkụ onwe isi iwe gị dịkwa ọkụ ana m asị ka ọ dị mma nụ gaa na-asị na ịchọghọ ka ọ dị mma asaka mgbugbu alụ n'olu na ọ bịa na-adị m mma na ya mere njisi ka mgbe ọnụ mpe maka onye esi wee nwee isi kịta mba ife ị ga-eme na-abịa ịpụta n'iyi yipụ akwa ịgbalụpụta n'iro gbagharịba efu ka men ya esi gbakọ ọlụ gị efu ihe mmemme mebe n'ogbe ozugbo men na-agbakọ ọlụ gị ozugbo efu na ọfọ yu ogbe ekporo ọka na-ajụ ka ezi mgbe broda jikobe eko na so imerala ya na ife niile emebe n'ogbe na mpa ka afa ị na ịma na ịgwabela ya afa ị afọ m bụ Chinọzọ oke Chinọzọ ife adị eme nọnsụ a ka o si adị na enu ka m si nọdụ na ịma na anyị na ọrụ ihe nke izizi gị bata n'ihe anyị na-eme ewo ikwu ọka m kwọrọ gị aka ka m kụpụrụ gị aka dị iche nụ haba mee ya were my darling that one for you ọkwa maka anyị si eme ya ngwa ka anyị si eme ya maka ka m si wee na-anụdụ ihe chọrọ ka ilulu Igbo ka azụ chọrọ ka adị ọnụ ka nke ị chọọ gwam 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 ka ilu ka okwu ntụgharị ka ilu ka m chọrọ ilu ka ị chọrọ ngwa onye na-enweghị ihe ọ bụ enweghị ihe ọ na-akọwa onye na-enweghị ihe ọ bụ enweghị ihe ọ na-akọwa ọ na-akọwa na otu a mmadụ nọrọ kịta anụwa ụwa niile ka m gwena ya na onye a mụrụ ka asị na onye a na-atụrụ n'ime mkpuke na ewere ihe ọ bụ ewere ya okwuchi okwu ọ na-ekwu okwu agaghị na mmadụ na-ekwu okwu ahịa ewe ya na ọ mmadụ na-ekwu okwu ewepụ ya tie ya one side
Ngwa chee na anyị ma na ime ihe na-akọ na nne ya were. My brother, ikogo kwa mo. Sọsọ isef n'ihi nọgodi na asọ ịbụ wisdom. Wisdom defined. Sọsọ go n'ihi nọgodi bụ ndị nna anyị ochie, ndị nna nna anyị. Wisdom defined. Life ka nna agbago. Ị na-ebunyegodi bụ men, ị na-ebunye men uche, reasoning. Ngwa ka m nye gị ofu n'ime ndị gwam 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 anyị nwere ebe a. Ọ ka m gaa n'iru. Ngwa gwa m ihe wụ na ị nwere ike kụwa ya. Mana ị nwee ike imetụ ya aka tupu ị kụwa ya. Gwa m ofu ihe wụ na ị nwere ike gaa kụwa ihe ahụ na-emetụghị ya aka, ị gaghị emetụ ya aka cha mana ị nwere ike gaa kụwa ihe ahụ ka ihe ọwụ. Ihe kolo onwe na. Okay, na art which is born. Mba ka ịma nke ịma nke ọzọ. Ị ga-enweta ya o, achọrọ m ka ị nweta ya. Ọ na onye awụga aka, ị ga-eko na. Ịma nke ọzọ ịma nke a. Na afọ iyo iwuga aka mpa iwuga aka. Mba, onye ọzọ zaa nke anụ na ndị Ịnọmba keresịa m ndị ya dị unu. Na agbasakwa ozi ọma nganga ya abatagokwa n'obodo. Na-agbasa ozi ọma nganga gwa ha na nganga abatago ụmụ Igbo niile na Lagos n'ebe a ka anyị ga na-agbakọzi. Nọ mma daalụ. Anyị eweta ego n'ihe ebe ọbụla ị nọ mata na ịbatago n'ihe gbasa gị gbasa anyị. Nganga Igbo nke awụ gwam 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 ebe anyị na-egwusi onwe anyị egwuregwu na-enyekwa gị obi aṅụrị ga-enye anyị obi aṅụrị. Hello, nke awụ Chibuike. No, onye emechi from Yaba from onye isi abayaligo ndị mmadụ afọ ebe onye isi ememe baptizim na-enye ha afa dị iche iche. Onye emechi from Ikoro, kwa dị m right. Ama m na m enweta ya na ka m si n'olu gị amago m na ọ gị nwa. Mpa obodo. Nwiyo aka m bụ onye emechi ka ka asa gbọ nwoke ka m abụrụ nwaanyị. Adịte yo mpa ka o si adị nna ahụ ka ka da wed. Ọkwa ebe atọ ọkado pi. Ọkwa ebe atọ ọkado pita. Na ekwesịrị ịtụkọ n'otu mana ụkọchukwu na-ya agba ndị mmadụ akwụkwọ mana onye ọbụla ya ekwu face mask. Ọgbasakwa m ihe n'idebe bụ ka m fụ kanopi hapụzie ihe ekwuru ya ekpu ma nke eme mkpu. N'ime ihe mere o nwere ihe mere na sọp m ụnyaahụ. Ụzọ tụrụ mma o nwere ịkpọrọ ikpeazụ a ndị ekwu na o nwere ya na-eme ya ka ndị chọọ ikwu ka m chọrọ ikwu dịka enwere iwe. O nwere ihe mere na sọp m ụnyaahụ. Ọ na-adị mma mmadụ si ịpụ were okwukwe na ebe ahụ ihe na-aga n'iwe enweta ezi ihe gaa n'ụlọ nsọ kpee ekpere. Oge m na-apụ ụnyaahụ agara m Mesapel kpee ekpere rịọ mmụọ nsọ nke na-ebu isi ya dị m gaba na na-agakwa ihe m na-aga bụ ka Chineke nọ n'elu ya gọzie m taa mana apụtaziri ihe m pụrụ abụ ihe juru m anya mbata mesọpụ mmadụ apụta okwu nwoke apụtasị ya chọrọ igo m ihe onyonyo mụ na ya kpata ozugbo anyị kpatara obi etuo m ike nwoke atụrụ m obi etusoro m ike ọbịa dọọ ya ọbịa ga ego ihe m na-akwụ ego ọnụ efu nde naira 95 so were ego anyị m ngwụcha ya na obi ezi ọtụ na onye aka ya m na-achọghị ịna ego m na-esi ya ego azụ mgbepụta ego nye ya o were ego tie n'akpa mee ka ọ na-apụ nata azụ o ji rọba bịa ozi ihe n'ego ọ bụrụ ndị akpa ọzọ ka o ji eweta ebe ego ahụ o wetere ihe m mfụziana nke o soro ihe m bụ ohe ego ọ bụ ụdị ego nke m gụrụ agụ nke o sosiri ihe m bụ ohe ego ọ bụ ụdị ego nke m gụrụ agụ ọjọọ dị ka mmete ya ọbụ m na-emeka ọkwa m agụgụ ihe
iwe m si taa ya akwụkwọ na nwabata na-esọbụ ego m were ego a bịa fụ ihe ọbụla n'iro ndị mmadụ pụta na-ekiri na-asụ ma ọ bụ nta na-ekwe ego nwoke m anyị nyere m na onye na-ezigbo ego ndị taa anyị ọ chọzie ike onye ese ga-azụ o nwere nke na-abụ ezigbo eke ọmakpole na ọkada dị ebe ebuo nọmba mpe metalụ ya ka ezie nna si na Lagos eme ka ezie nwe ihe o ji bata n'obodo ịkala ịkpọ m ntinye alụ dị ya mụ etitọligodi dị man ozugbo mụ ebulugodi ebe ya enu titọligodi ya ozugbo mpe metalụ ya mpa otu di ya si eme ya na-eji ndụ ọda ha na-eji ọgwụ mpọwọlọ ngwa ya mere ya bụ na ka mzie da ka anyị bugharịzie ọnụ mpa butuzie ife mere emego Chukwu azọpụtago ka anyị bugharịzie ọnụ na asa dụọ ya aka n'ọnụ ka anyị mara ihe o menwu ka anyị jụzie ego ajụ ka anyị mara ihe imenwu maazị Onyema maka iwe ezigbo alaba anyị anyị nabata anyị ha anyị na-eme chee ka m gaa nwụrụgodo mmiri a biko oge dị anyị ezigbo nnọọ mkpa anyị maka oge si efe ọsọ ọ naghị echere mmadụ biko mma jụzi gị ajụjụ mana mma gwa gị nke wee eziokwu bụ ka isi nwere okwukwe dị ahịa gị ihe wee gara gị ọfụma one a ka ọ ga na-adị oge niile pụrụ n'ahịa ihe ọgwụ na ịyọrọ Chukwu ka ọ ga na-enye gị chetakwa inye onyinye ma ị bịa nganga maka ndị chọọchị wọdịn na-ebugharị efere onyinye oyibo emego ndị mmadụ ọtụtụ ihe mgbe ị nọ n'akwụkwọ mamajụ gị nwiyo ama m na itogonu na men awụgo men na mgbe mmadụ zara obi agago obi is a boy agago ọwụzi ugbu a mana mgbe ị ka pere mpe ị na-aga akwụkwọ onwego mgbe eji taa gị afụfụ ma ọ pịa gị ihe pịa gị ụtalị mebi site na ịsụrụ asụsụ Igbo na klaasị teacher pụtasị no speaking of vernacular if you speak vernacular nke ọzọ iwu a mpịagide m ịtalị de nkwutegodi na ọ na-eme nkwutegodi na na-emegodo ọdeshi afọ iwe ịmasịkwa mgbe a bụ ịnọka ịba akwa iburu na onye mgbu na ịba akwa n'iru men apịasịa gị ụtalị onye ije n'ofu mpempe n'anya ị na-eri n'azụ fụ na mmadụ adị abịa ibe ifichakwa anya gị na ọfọ yo nna mana ka mgbuwazi elu gị ọlụ na anọkọtakwara na my school den n'ime Ọnịcha nọkọta one woman eweta ya si no English teacher. The woman said, I promise to make this school speak good English. Na nọdụkwa n'ofu mpempe si nekwa na mmadụ itinye onwe na problem. Na nwaanyị abata class may appoint one girl na onye ọbụla sụziri Igbo na akpọ ya vernacular si na tia 20 naira. Ịmago nke o si adị elu m na nwa ego nwanji ma ejitachi 1 or 2 na school ịpụtakwazie na mịa na ntụ vernacular. Afọ you men bịazi mụrụ akọ den na ị na-abịa school ịgba treasure na akpa ọ bụrụ foam bụrụ carton bụrụ akwụkwọ ka ị dọkata itinyecha ya na your school na your pocket trouser pocket akpọpụtazi ego na enwere ego obi efu na come out why did you speak vernacular ịdọnye ilu di ya awa gị ya ịtọ na your men na-eti na onye akakwa aka amakwa na nwoke na-agabiga things hello mpa mpa apụgo na ọgbọ mana nwa ka na-emezi ụmụ nwa anabatabeghị m ka o si adịzi nwa amazịkwa na ụmụ nwa na-etinyeziri m alụ ọkwa eziokwu otego m chọrọ ikwu ihe a biko ụmụ nwa chee ka m yọọ ha maka gị ụmụ nwa biko nwiyo ọ na-etinye akwụkwọ na-asị ụmụ nwa niile nọ na ịgbagono ịma mma ịjọ njọ ite ogo ka o si ede ewu nwa nwaanyị bịa na nwiyo na-achọ gị bata n'ihe anyị na-eme ka gị na nwiyo mee gịnị you understand enye gị ọda m hello onye kpọnye gị n'ebe ọ dị gị ka nwe ka onye na-akpọ gị ọ na-akpọnye gị n'ebe onwe onye kpọnyere n'ogbe ka mmiri onye kpọnyere n'ogbe imewe agwara m gị agwa na mgbe gara aga ọkwa ifuru gị onwe ka m si ifu ihe yi sket hapụkwa nke na m nọ ebe a na-asị ihe yi sket bịa na ị na-achọ ha mana onwe ihe yi sket ịnweta n'akụkụ mgbe jụkwa gị de na mgbe Chukwu nọ n'eke ụwa biko na-abụ m n'aka m docha onwe ha n'ebe a iyiri sket iyiri traz iyiri ihe ọwụ na iyi nwiyi ụchaga gị mgbe odogwu nọ n'elu n'eke ụwa okele Adam na Adam
Okay, Adam. Awunu m odogwu mam. Sebia nya na Eve. Cheka jụọ ya odogwu mgbe ị nọ n'elu na-eke Adam. Bi kikere Adam na Adam. Kikere Adam na nwiyo. Kikere nwiyo na nwiyo. Ihe oke bụ nwiyo na asa. Okay. Mani we with the answer na achụkwa m ajụjụ. Ọ na-ajụgo maka ngwa na-asịsị na onwezi ka isi nweta ha n'akụkụ. 08182426591 08182426591 do so anyị. Ka ahụ dị mkpa. Very, very important. Very important. Yeah. So anyị na Facebook. So anyị follow me, follow me. Ebe ọbụla efula anyị tinye arụ. Just na-eso anyị ebe ọbụla efula anyị na-eso anyị. Mana kekwa na adreesị anyị. Ma ọ ndị bekee. Nganga Igbo na Facebook. Nganga Radio na ebe ọzọ niile. Just follow us. Ọkwa ya? Ebe ọbụla ị nwetara anyị na-eso anyị. Hello, onye tinye arụ? Nna anyị, kekwana ihe megazi this network. No, ọ dị ka ya bekpere serious one. Nsị gị na anyị na-eje fasting and prayer. Mbikwasị aka na egwuregwu. Aka na ọ kwete na ọ na-eme. Mix eli ekpere. Your hand there. Ekpere niile ụmụ Igbo. Lokoleke skebelekela kashotene keyaki. Ngwanolo bọọlụ network. Maka prophet a ka m bụrụzi onye. Hello, onye kpọnye. Ihe kozi na. Fake prophets. Mmanụ niile prophet a wụ fake o. Mmanụ niile anụ. Hey. Ọ na-eme ka ọ na-abata ama m na ị na-agbalị ịbata gbalịsi ike na anyị ekpeghị ekpere ebe a na fasting and prayer so is working. Ọkwa gwara gị agwa mụ awụ prophetess gị nwa nke gị iwu prophet dịchi igbu fake. Ehihie ọma. Onye mere isi na-akpa asa. Ịnọ mma. Mụ. Onye otu m cheriri ya ka m ji wee gbanyụzi ọkụ chere unu. Ife adịka eme ngwa ka ọ maa gị ozugbo. Ngwa onye ma. Ama na ị na-ekwada. Gwam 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 ka m na-enye gị o. Ya nụ ịma na oge adị ọchị. Ngwa gwa m ihe wụ na ọ na-adị arị elu. Ọrịgo elu ọ ma nrịdata. Biko nwetakwa ya ọ na-arị elu mgbe niile ọjọọ na ọ na-arị elu na-arị elu. Ị ma e mere ka m jiri nwayọọ gbafuo. Ka ime gịnị? Ọ sị ka o jiri nwayọọ gbafuo. Mba! Ọkwa ịfụrụ ya. Ụdịrị ndị a ka ticha na-apịa ụtalị mgbe ọ nọ na Emago school. Mana ị na-anya na-ekwu na mgbe ọ nọ n'anya nwa mgbe ọ nọ the thing ga-arịgo ọnụ n'ala nke otie mba mmemme nwunye dị na nke a ọ naghị. Ticha pụta na klaasị si ka onye nwe ọsịsa ajụjụ a enwere ajụjụ were aka gị elu ọ sị gị ngwa nee ya maka esi azụ ụdị ajụ na skuul where is my slippers nnọkọta ticha ajụọ gị ihe ga-arịgo mana ọ mandazi Auntie, I know you will not flog me. Oh, pleading in advance. I'm telling you. I was thinking, what do you mean? He said, Auntie, I want to say bad things, so. Na men na awụzikwa na abi network na awụ na ọbụ men ka anyị alesi na men maka men na-agba mbọ ka ha banye. Yeah, with the Saturday. And oge na-efe nnọọ sọ nke kacha m iwe ewu n'oge anaghị ekwe dị ka eme ihe ọbụla before ịmata ihe na-eme pum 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 ofewa na-efe ka ụgbọelu ka anyị kpa maka ya taa ọ na-efe ka ụgbọelu mana ọ dị mma nsogbu adịrọ ihe ka mma wụ ofecha ụta ahụ ụbọchị ọzọ niile abịakwa ọzọ ọ wụ ya. That is it now. Oge efewe ọsọ, oge efewe ezi ọzọ maka oge anaghị eche mmadụ. Ama ma ọ na-eche nwa iyo mana ọ naghị eche mmadụ. Ọ pụta ọ na-efesa ọsọ. Ọ na-efesa ọsọ. Maka ị na-ejekwuru oge maka when the mountain doesn't go to Muhammad ebulu akpa. Go and meet the mountain. Ka m were oge a na-asị gị ịchọ enweta m na Facebook ọkwanụ na Instagram just bịanye aka n'ime fonu gị. Type wa ka Ego Diva. Ọgwụla. KAEGODIVA. KAEGODIVA. Kpam.
enweta m na Instagram nwiyo nwanne echezọkwa na ị ga-ebute ngwa afịa gị here ka anyị pịachasịa ya nwanne itinye alụ here n'ogbe menụ nọ na Lagos onye ọbụla ebe ọbụla onye nọ kwutegodi na ị nọ ọrụ adịteyo anyị da ama aka ya na anyị na-etikwanụ mmanwụ a na-akwa aka ele onye kpọnye ịbatakwa mana netwọk mere gị ihe dị kpomkpem biko ama m ma anyị ka ga-enweta just ofu onye ma netwọk okwere ma ọkwọ kpọwụ na okwere anyị enweta ofu onye tupu anyị ahapụta ma ọkwanụ na okwe ha Tuesdays ka dịkwa Thursdays ka dịkwa Saturday ọzọ niile na-abịa ka dịkwa chi niile wu 20th mba nwa agụgụkwa o tupu ime ihe na-eme this month has come to an end. And the more my mom sim kwana. Ọma. Hello. Mpa. Onu ga first. Mpake ije ke ko si ada. Ma na ekwu olu gị nna ahụ. Mpake ko si ada na. Na man hu me network o tezo na try na bụ network na. Gbachizie nkịtị na. Ọwọ na anyị me network. Gbachizie nkịtị mụ ga-eme isizili ekpere Fada Mbaka tinye mmanụ obem nsọ ya. Coolzie down ọmakwa nka nsi kwado. Ego Igbo ife na-eme. Udo dị. Alọ bụ ọwa nke gbasobata obodo a mgbe ọla ikpọ na pụrụ na-atụ ụmụaka. Ike gwụkwa mụ biko jụọ ya ka mma ọ ga-enye gị ọsịsa nwere isi. Ụwa bụkwa ofu mbịa ka a na-abịa. Ihe na-akpọ onye ọyọbachi ghọtago. Ọ karịghị otu ahụ. Interesting. Gwa na anyị aha gị na-ebe isi akpa anyị. Afọ m Victor na-akpọ from Lekki phase 1. Victor nọkwa na Lekki. Anọ nwe ya akụ dị. Anọ m na ndị Lekki na-eme mmemme every weekend onwe ka o si ada nwekwu ya na-alụ na Lagos siri ike o ebe ị nọ na ifo ma adị m unemployed nọ ntinye alụ dị ma mekasịba ejọs nọdụ n'ogbe ife adịka eme mpa mgbatinyela ya ọnụ n'okwu asa dụọ ya aka n'ọnụ ka anyị mara ihe o menwu nke ị chọrọ nwoke ọma Mama kọnte m ga-echi izu na nke ọla dịghị mma na-aga ezu ọmụ. Ka nye gị gwam gwam. Ka nye gị gwam gwam. Ka o ejitide ọsọ ozugbo. Okay. Ị nụrụ ihe m jụrụ onye emechi? Ị nụrụ gwam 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 jụrụ onye emechi? Anyị jụrụ ihe na-agbago elu na-anaghị agbadata anyị. Ị nwe ọsịsa ya? Ọsịsa dịkwa ka ọwa osisi o, mana ọ dị ka osisi, ukwu osisi. Mba nọ. Gbalịa ọzọ. Echekwa m na fuel price. Aka fuel price Nigeria oligolo ala no more. Ọnọdụ na-ada benchmark. And ihe ọzọ bụkwa dollar, Nigeria dollar ligolo ala, dollar exchange oligokwala no coming down. Mpe agbafego. Ihe m emezi ugbu a na mma agwazi unu ọsịsa ya maka ajụgo m unu gwam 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 abụọ ka ọ pụzie na list ma ọwụ ndị bekee. Ka anyị nwekere enwetakwe ndị ọhụrụ. Onwe nke m jụrụ mmadụ si ya ka ihe ewu na ị nwere ike kụwa ya ị gaghị emetụ ya aka o mana ị ga-akụwa ihe ahụ ka ihe wọsịsa ya asaka nsa anụ nke a ngwasa ya ị nwere ike ịkụwa ma dị mmetụ ya aka ọkwe mana ike gụrụ gị gwana nye naanị ọsịsa ya maka ihe akụwa nwa akpa ife ma dị mmetụ ya aka akpa ife gịnị nwe akpa ife Wolio Nancy gwa gị ndị m gwara okwu amalụgo okwu Wolio Nancy gwa gị biko ọsịsa ya awụ ịpụta ikwe mmadụ nkwa ọkwe ma ọwụ na ime izu ọkwa ahụ ikwere onye ahụ ịkụwa gị ihe ahụ imetụkwa ya aka ahụ mana ịkụwa gị ya o doro gị anya ndị bekee ga-apụta akpọ nke ahụ gịnị promise ọkwe ghọta ị chọpụta na ihe nkwu kịta na nke adaba akpa aja na akpa ihe na akpa mmadụ na akpa nke ahụ gbasa nwiyo amakwa m ọsịsa ama m ihe ọ na-akọ mana ihe m gwara gị wụ ọsịsa ya awụ ikwe mmadụ nkwa ma imezuo nkwa ahụ ịkụwago ya imetụkwa nkwa ahụ aka mana ịkụwago nkwa ahụ ya awụ nke ndị bekee na-akpọ promise gịnị wụ ihe wụ na ọ na-arịgo elu ọrịchaela niile onwe ka ihe ga-eme ekwedike kọrịtuo ala ihe awụwo izu ọgụ na mmadụ na ihe eme ekwedikeligo biko come and carry your brother onye nwe your brother come and carry your brother ekwedikeligo no going back ihe na-arịgo elu na-adịghị arịtu wụ arụ na-ede ọsọ gị baa na pepa si na ewu na aka ekebu gị n'afọ na aka na-amụ gị amụ
ịmago n'ime onwe gị arọ na ede ka ọ ga na-arịgo elu every year ka Chukwu na-edo gị ndụ ka ị na-adị ndụ ọ ga na-arị elu onwe ihe ga-eme ka ọ rịtue ka ahụ nke ndị bekee na-akpọ gịnị your age keeps going up never comes down. Aha, ndị abụọ apụgo na list anyị ka anyị nwekwa ike nweta fresh gwam gwam gwam. Oge asịgo ka anyị bịa buru akpa anyị lawazie ihe anyị ga-emezi ma ndị na-achọ akpa ife ma ndị na-achọ ụmụ nwaanyị biko bịa ka anyị lawa bịa ka anyị lawa oge erugo ka anyị lawazie. Ọ ga-adị Tuesday mgbe anyị ga-apụtakwa ọzọ butere gị ihe ọzọ dị iche gbasa gị gbasa anyị enyekwa gị obi aṅụrị enye gị obi ụtọ nke awụ gwam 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 mana nke Tuesday mago n'ihe ọwụ nke ọbụla ị na-eme gbadokwa anya kwado nke ka mkpa awụ na ị ga-ebute ihe ọwụ na ị na maka ị na-asị na ọ na-atọ gị ụtọ ihe anyị na-eme ebe a bute ihe gịnị ihe ọwụ na ị na-eme dịka ọ bụrụ na ọnwa afọ ị na-ele nke ọbụla ị na-eme ma nke dị mma ma nke ọtago just butie ihe mụ eticha alụ gị kweta na ọ na-eme fụ ka menụ ga-esi na-etinye elu gị alụ n'iru shọpụ ga na-ajụzi ka ife na-emezi ebe ka iji ebute ike ebe ka mana ha ma mma na nwunye bata na nganga show wetago bata na eko gbasazi ozi ọma Kraịst na ndụ gị ife niile a na-ele so biko nwee ka o si adị butela anyị ebe a ka anyị pịchasị ya ka ọ lebe ọtago na gbada anya tupu mgbe ọzọ aha nke m ka ụkwa ego bekee mana ịkpọ m ada Igbo nwanne ị ka dị right. Nganga Igbo.